Ndewonu, Afambu Pauline Penda, MD/CEO Ene Global. Anyị na-erekwa oche ndị eze dịka nke nọ n'elu ya. Biko nụ, anyị na-eme ya mbubata from Turkey. Depending ebe ịchọ ka anyị bubatara gị ya, ebe a na-ebubata ezigbo oche ndị eze from Turkey, anyị na-eme ya mbubata. Biko unu bịa kwado na Ene Global Furniture. I nọkwa na all the social media handle, Facebook page, Instagram, Twitter. I nọkwa ya. Biko na-ekiri chi ndị Igbo. Ya gazie. Opogo, chi ndị Igbo. for your gossip, interview, lifestyle. We bring the news. Gulo check Kilibe. Chi ndị Igbo.